mmadụ ya bụ okilicha Nollywood ọgbọ nwanne nna ya asị maka na ọ nere na Nollywood na Chinwetala Agụ poison nwa nwanne ya nwoke maka na ọ natara ụlọ Christmas maka na ọ natara na Nollywood na Mama G walụ nsị jee niele nwa nwunye di ya ọgbọ family asị ife na-emere eme Igbo your family allegation ife ba na-emenibe esi na Nollywood pụta ife ọzọ kpọkọtalia 70% of ife ya sali melini ụjọ wee dị anyị na-arụ ife gbasalụ village people bụ ndị pastọ ewere amụma oyi eburu gị na-abụrụ ịgba gị na nwanne nna gị lili amosu na nwanne nna gị ji agalaga gị akpa ego o nwere amụma ọzọ pastọ ya eburu gị amụma na nwunye di nna gị na ọ bụrụ na ị na ụlọ na nwunye di nna gị etie gị poison pastọ ya eburu gị amụma na o nwere nwaanyị bi n'akụkụ bụ unu na nwaanyị ahụ etiego gị accident n'ụzọ na gị makwana travel mana ife niile a bụ asị ọ na-abụ onye pụta abịa ụtụtụ o were nza maọbụ akwa ọ pịachasịa mgbaafịa ndị pastọ ka ndị pastọ na-apịacha ụfọdụ ndị dibịa ejigolu ntọma na ndị ụka wee mebezie dibịa n'ụwa taa ebozi nne gị amosu ebo nna gị amosu ebozi nna gị amosu ebo nwanne nna gị amosu ba jiri ike ebo na bi na vileji iwere any uncle maọbụ auntie bi na vileji ịma na ntị abụ bi na vileji na uncle a bi na vileji ịma na ọ bụ a suspect of witchcraft